ọzọ tinye n'ugbo ekene yo ọzọ tinye n'ugbo chukwu ekene yo enyi ọha na gbuo nyọma chukwu ekene yo ijele nwanye si agụbịa ekene yo ndị Igbo ji biri chukwu ekene olu ebe ọma amasịghị ya amasịghị amasịghị ekwumabịa amasịghị Fredo bịa ụzọ dị n'igwe Fredo ma ekele ya egwu amara amadike nwanye na-achị ya ọnụmege na-eyi kere amadike ọnụmege na amadike otuto ekele ya onye ọma ekele ya amadike ndị Igbo ekele n'iyi onye na-asị mekele ya mmadụ bụ na-abịa azụ azụ ọkpụkpụ chịlụ ụmụ ọchị na-egbulu egbu ọgwụ eze na-egbu onye ọmata Chukwu nweze ọzọ Chinelugo mekiri egwu mụ bịalụ gburugburu na nene ọzọ Chinelugo gwa na-abịa ọzọ Chinelugo imesịa n'elu ụmụ nwunye yi ọmagidelu mkpa n'elu ụwa wee bịa mmadụ n'eze nwunye dị ka mama ịghọta ma na ọ dị ka ndị mgbe ọzọ Chinelugo onye gburugburu mekene ya onye nweghị nwere ife na onye ndekọ abatago n'ụlọ Chief Executive Officer Sanchez Nigeria Limited Ojiani Melumogo Ojiani Emogo abatago onye gburugburu abịago ọbịa ka n'ụwa gwọ onye nweghị nwere ife n'ụlọ nenu ndị Igbo dibidi asịbụ obiọma Tochukwu asịbụ obiọma Chinelugo eze ọmọgọ Ojiani Emogo ịchọba anyị dị mma chọba ndị French choice ịchọba anyị dị mma chọba ndị French choice igala anyị n'aka anyị onye ngwọrọ nsogbu Oji anyị Melumogo n'egwu aka na-eme ọgụ mekene ya wọ́n ti náà mẹ́lú wọ́n yóò gidi ìwọ̀n ní ọmọ wọ́n ti náà mẹ́lú wọ́n yóò gidi onye chichi yekenedili ọsọ nílẹ̀ fọ́ọ̀gù bíá ànílẹ̀ fọ́ọ̀gù bíá ọsọ nílẹ̀ fọ́ọ̀gù bíá amasoye gbogbo amasoye gumabia amasoye gumabia amasoye ndambi chukubia aya oda abasa ha shake up itale wada jagu ya itale da jagu wabia no bekene ya itale jagu wada jagu bekene Onyoma Sineto abali jagu madu munaga sulasu okoko amaso